Ndewo na ndị be anyị abịakwana m tata ka mụ na unu nọrọ ya. Ọ ga-adịla onye enu mma, ọ ga-adịla onye a na mma. Ana m asị nke onye chi ya zele. Iwe nji maka ya bịa tata bụ iwe a na-akpọ common sense. Ọkwụghọtago common sense ọnya ka nji maka ya bịa. Ịma na ndị be anyị bịa a na-ekwu onwe ka ibe ga-esi du asị onye nwe ya yuzuo common sense. So m wee sị ka m bịa ka m tinye ọnụ wee na-ajụ na-asị ma common sense ya na-ekwu ọ ka na-awa ọkụzikwa. Ịghọtago okwu m wee bụrụ na otu ibe si were eme na be anyị, otu esi aghọrịzi ndị mmadụ, otu esi aghọrị ụmụaka, particularly ndị akpọrọ onwewe celebrity, particularly ndị akpọrọ onwewe na ba arrive-go na ba ejelugo n'isi mmiri, ba na-eyuzuzu ezigbo ababa na-eyuzu because of trust and love fans banwe on them wee na-edeceive. Ọkwụghọtago ọdụrọ mma. After all, ndị a bụ ndị mere unu anọrọ ebe unu nọ. Ịghọtago ọ bụrụ unu mere onwe unu, unu pụtara na-eme iwu ọbụla unu na-eme ba na-eso unu wee like ya unu, instead of unu nwa suppose ị na-protect ba. Ọ bụrụ unu bụ bad market ma iwu unu maghị etinyebe na ọya dị iche iche ma depression ma ọsịa na ọsịrị ya ma committing suicide, unu eje na support ba na-asị ibe asị. Ọdụrọnụ mma like ụmụ iwe game ha na-agba. Ọkwụghọtago unu ga-agwaba eziokwu, gwakana fan unu eziokwu. Ọkwụghọtago gwanụba eziokwu ka unu save life. Unu ga-aka nwe ezigbo abade. Ọ bụrụ nke a ga-abịa unu a na-asị asị and unu ma na-asị ka unu na-asị. Ọkwụghọtago nke anwụga then ndị bụ fan, kedizi ebe common sense unu dị? Kedu ebe common sense unu dị na mmadụ ga-apụta sị gị na itinye 10 naira iwere nwee 1 million ị na-ede? Ikwete na gịnị mezi? Ọ dịzikwa na otu ahụ ọghara irezi famili, ọghara irezi onye na onye a n'ọma before gwaba gị ya iche na ọ bụ n'anya like that. Ịghọtago ndị Igbo kwukwe n'okwu si na atụọla ọmala atụọla ofeke otinye isi n'ọbịa. Ịghọtago diba ọ bụ na otu unu si wele esobe ya gwagodo gị ibe iche ekiene mana ma ọ dị possible. Ọ na-adịzi possible ọ ka nọkwala na-eme ibe ahụ ọ na-eme. Ọghara itinyezi ebe o nwee ike itinye 10 naira nwee 1 million, o tinyezie 1000 kpokọla ego niile ahụ sọsịa. Onye ka nsị nna bikono ebe a na-ekwu okwu common sense, ama na common sense ka na work not because of otu ibe isi ike dị na be anyị, otu ibe si wee gasacha. Ọkwụghọtago onye ọbụla nwezi ndị onye sọpozuzi iche ọfụma ghara eche maka na agụụ karịrị, maka na ibe siri ezigbo ike. And onye ka dịsi ndị celebrities a onye ka some of them na-eyuzu wee na-eme ibe ba na-eme. Ọdụọkwanụ mma ọbịa bụrụ ya bụ na unu dị smart. Ibe ahụ abụrụ smartness, ibe ahụ bụ betrayal of trust, ibe ahụ bụ criminality. Ọdụrọ mma biko ka echebenye ya echiche. Onye na-eme like that nya pụta na ọ bụrụ ezigbo ibe ijizi na maka ezigbo aba inwele na-akpụ ya n'ana ebe ịmakwa many people, ịmakwa many families ị na-destroy, ịmakwa many husband and wife ị na-separate because they trusted you. Wele ego tinye na project ịma na aghụghọ nọ ntụ na aghụghọ dị kozia osebewe gị nwa relax ya na-aṅụ champagne. Ọdụọkwanụ mma ọdụrọ mma maka mmadụ ka ị na-eme. Ọkwetago onye nwee famili bụ ọkwa mmadụ. So onye ka nsị ka ntinye ọnụ n'ibe na-emene ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu enweta ozi ya na-atụsala ibie ka e were wee zọọ many people nọ na danger. Ịghọtago ngwa ka ọ dị na ihe enwe na next video.